nwane ka nweze Nwachukwu nwodo nwanna nweze Nwachukwu meshi nwa marụ na ọkọchị ma ọ ga-egụba nwa mara oyogo na evu nne ya ole chadịrị ka ekụ asị m na-eshibu ka pụrụ okweshi na-achị edomachi adaeze Nwa'Nsukka sabi dekar mmụnna mmerome na ọgabọ nna m mụrụ m emesome ga-esibe ndị be nne m ọ bụ mmemme agwa odo gbata nne gị egbe bịa na ede bụ ọnụ m ụkparị jegide nwa mkpete nchi na nne ya ọgbara ja mmanụ manyara na ụgbara nye ụkwara iche ihe ọgbara ọkara ata ụsebụ weze Nwa'Nsukka sa anaghị eriri bọọlụ chimibi ya eshowere esonye mọchichara ọkụ mere gachikọkwa izu n'ịmara ebe ibube na ebukwere gị nke ebe ekwe ebe oge nke karị gị na nna ga-emekokwe gbogbogbo na-eme nkara ọ bụ otu bụ adịghị mmanụ okwute azụ mee karịrị bụ opie nnọọ